kamtemporary kind of any shit and here come on and cushion Kurumaka. No, I make the Noganado. No, I make the Noganado. Kamtemporary. I'm wearing the Camwood. Kamtemporary, come cushion cushy for time. Eba ekele m no abụ m Amarachi nwa dị ọra mma. Tata ana m eme ka m mara ma m ga-emetụnata aka n'ihe a na-akpọ uli ka m gosi ndị na-ebe a ka anyị si eme, ka anyị si ede ihe, ka anyị si edozi ihe ka ọma mma mgbe gboo. Uli bụ otu nka eji wee mara ụmụ nwaanyị mgbe gboo tupu ndị ọcha abịa be anyị. Uli bụ nke ahụ ụmụ nwaanyị ndị be anyị ji edozi ma ahụ ma ụlọ ma ihe akwụrụ akwụ ya bụ itudu na ndị otu ya na ihe ndị ọzọ ekewapụtara site n'osisi dịka ụkọrọ egwu anyị ikoro na ndị otu ya. Ọ uli ka ha ji edozi ya. Dịka unu si ma uli bụ ya bụ mkpụrụ osisi wee bụkwara ya bụ nka. Ihe nji si na ọ bụ mkpụrụ osisi a wee bụrụ ya bụ nka bụ na edozisia ya bụ ihe ka esi edozi ya, ya bụ nka ka esi edozi ya. Ihe a na-akpọ ya bụ uli, mana dịka unu si ma aha ya si na mkpụrụ osisi uli nke ọtụtụ n'ime anyị ahụ n'ube, mana o nwekwara obodo ọka dịgasịcha na ya n'ala Igbo ugbu a. Onye chọkwa nke kpọrọ nkụ ịga n'ime ahịa ebe a na-ere akụrụngwa ndị gboo ị ga-ahụkwa ya. Ana m eme ka m mara ma m ga-emetụnata aka na ya. Enwere m uhie, enwere m nzu, mana enweghị m uli. Ya ka m ji wee chọtara ihe dịka paint eji ede ihe n'akwa ka m mara ma m ga-emetụnata ya. Ọ bụ na mmekọnata nwuo ya ngosi unu ka o si pụta, mana ugbu a ka anyị jigodiri nwayọọ nwayọọ wee na-aga. Mgbe anyị megasịchara ya, ọ bụ na mmechaa ya ọ dịtụ mma n'anya ngosi unu ya. Ọ dịghịkwanụ mma n'anya ngosikwa unu ya ka unu soro m wee chịa ọchị. Ekele m. Unu n'anya n'aka m na ahụ na enwere m uhie. Uhie si na be anyị, nwekwa nzu si na be anyị wee weta. Ka anyị na-aga n'elu ka anyị hụ ka ọ ga-esi pụta. Ndewonu. Ndị be anyị ọ na-agakwa o. Asị nke ngwa unu na ọ na-aga nwayọọ nwayọọ. Ihe m na ha ese kịta bụ ọkala ọnwa. O nwere ọtụtụ ihe eserese dị n'uli. Enwere ọkala isi ọjị, nwee isi ọjị, nwee ngwere, nwee mbe, nwee ọnwa, nwee anyanwụ, nwee mkpụrụ osisi, nwee ọkala uli, nwee ọkala ọnwa, nwee ntụpọ. Ihe a bụ ọtụtụ ihe a na-ese n'uli dịrị gaba. Aka m na-eme nchọpụta dịgasị iche iche gbasara ihe ọtụtụ ihe a na-ese n'uli pụtara na ihe ọ na-egosi n'ala anyị nke ndị bekee kpọrọ symbolism. Na ihe m ji wee na-anọchite anya uli, black neo negro, eji m ya anọchite anya uli n'ihi na enweghị m uli dịka ụmụ si wee mara. Ya bụ na m na-eme ya nwayọọ nwayọọ ka m fụ ihe ọ pụtara. Unu ma na mgbe gboo ya bụ nka bụ nka ụmụ nwaanyị, nka ụmụ nwaanyị ji edozi obodo, nka ụmụ nwaanyị ji eneta obodo.
ya bụ na ọ dị ezigbo mkpa na ịnwa na onwe anyị gbara mbọ wee na-eme otu ike ra anyị ka anyị ghara ịhapụ ka ọ gwụchasịa. Ebe anyị ekele m unu. Taa bụ ụbọchị nke abụọ na ịgbalị ka m mara ma m ga-eme uli. Emere m ya ụnyaahụ, cheji edukunu si ma taa ka anyị bidokwa ọzọ fụ ka ọ ga-esi pụta. Ọnụ hụ na edobego m ya bụ akpa ajị m na ihe m ji eme uli ka m bịa bido wee hụ ka ọ ga-adị. Dịka m si gwa unu, ọ bụ na m emesịa aga m egosi unu ile ekonokwu ka o si pụta. Na aghọtago? Ndewonu. Ịgwụ na eziokwu ike agwụgo m. I'm tired. Emesigo m. Uli design is ready. Aga m egosi unu ya. Hey, ndị anyị ekele m unu, ekelesie m unu ike. Emesigo m ya bụ akara uli na-agbani ka mama m ga-emepụta. Aga m ejezi ugbu a ka m gosi unu otu o si wee pụta. Na ụfọdụ ihe m sere na ya bụ uli. Dịka unu si ma, dịka m si kwuo na mbụ, mana uli bụ ụmụ nwaanyị bụ ihe na-eme ya mgbe gboo. Abịazie kịta, ụfọdụ ụmụ nwoke bụ ihe na-agbalị, agbanyeghị na ụfọdụ ụmụ nwaanyị ka na-emekwa ya, mana ọ ga-adị ezigbo mkpa na anyị gbalịrị iruke n'ụlọ, ọ bụrụ obi gị ma ọ bụ ịpụta n'akụkụ be gị, ịchọọ obere, ọ bụgodoro na fensị, ịchọọ obere ebe ị ga-eseta uli, maka na anyị na-ewepụtagasị ụmụ ihe ndị a eji wee mara anyị, ụwa wee na-amata. Adịna na-eche ka onye ọzọ kọrọ akụkọ gị. Ọ bụrụ ka ndị ọcha dere ya n'akwụkwọ, anyị egobi ya, maọbụ ndị ọcha bịa be anyị wee sete ya, anyị wee kweta. Maka na ọtụtụ oge ọ bụ ihe mwute na ọtụtụ ihe gbasara anyị, ọtụtụ akụkọ anyị bụ nke ndị ọcha dere, otu ọbụla ha sịkwa wee kọọ ya. Onye a kpatara ị ga-eji wee hụ na Igbo bụ Igbo, maka na gboo ekweghị ha ekweghị ha akpọ mgbe ha bịara n'ala Igbo. N'ihi ya, Igbo wee bụrụ Igbo. Ọtụtụ n'ime anyị taa wee na-asị Igbo is the language and Igbo is the people. Ya bụ ka anyị na-eme ya ka ọ na-aga n'iru. Ekelekwa m unu. Emesigo m ka m kọwara unu ụfọdụ n'ime ya. Onwe ndị nke nka na-achọpụta ihe ha pụtara, mana ka m jiri ohere a kụtụ obere n'ime ya. Nke a bụ agwalagwọ, ya bụ eke, nke a bụ ngwere, mana ahụ ya ntụpọ, idide ma ojegide, ma nwere ụfọdụ na-akpọ ya ihe dịgasị iche iche. Nke a bụ ọkala isi ọjị, nke a bụ mkpụrụ osisi, nke a bụ ọnwa, nke a bụ ije agwọ, ya bụ eke, nke a bụ kpakpando, ọkala ọnwa, ije nwa agwọ, anyanwụ, ụbọchị ahịa, ya bụ eke, orie, afọ, nkwọ. Onye a bụ anụ ahụ na-ahụ ya na ngwongwo dịgasị n'ime ya. Dịka unu si ma, nke a bụ agwọlagwọ, anyanwụ, uli, isi ọjị, mkpụrụ osisi, mkpara, ogene. Nke a bụ isi ọjị ya na ntụpọ ndị dozie n'ime ya. Nke a bụ mbe, mkpara, nchigali, mbọ ọkọ, anyanwụ, mkpụrụ osisi, n'ahụ ya. Nke a bụ akara ije agụ, ọ na-aga n'ala, akara ije ya.